agwọ na-atụ mbe. Na-atụ okpokoro ya. Ekwe mgbadike ekwe anọkwa mgbe m ijelụbịa mgbe na-ayọ gị iwe jụ iwe na-ebe akwa ị na-ebe akwa onye na-etizi gị ekwe mgbadike ekwe hei Igbo bụ Igbo ndị nwe m na ndị nwe oge eruola mgbe nwata tọọ ntị n'ala ọnụ ya danda maka na onye hapụ ihe o ji ama mma ya arụọ onye biri ibe ya biri ndụ nwoke ndụ nwanyị ndụ onye ukwu ndụ onye nta ndụ mmiri ndụ azụ mmiri ata na ama azụ anwụna nke onye chiri ya zelu ma ndị na-echighị chacha unu niile biko zelunu maka na ihe a na-eme adị ọkwa n'ofele anyị niile ga-adị ka echi maka na echi adịghị abụ abụ. Awụchigokwa m ọzọ gidigbam na nke tata anyị ga-ewetara unu ọtụtụ ilu dị iche iche nke dịka anyị bụ ndị Igbo echefughị echefu. Na mbụ agwara m unu n'ilu bụ oke amamihe nke dị omimi ma pụkwa iche ndị bụ Igbo ji asụ okwu ha arụ ma tekwa ha ude. Ọ bara oke uru na ndụ onye ọbụla bụ onye Igbo. Onye ọbụla bụ onye Igbo na-ekwu okwu ma o tinyeghị ya ilu na-adị ka akụkọ ifo a na-akọ ma etinyeghị ya mbekwu nwaanyịga. Ngwanụ ka m wetaziere gị ilu nke mbụ. Agwọ na-atụ mbe na-atụ okpokoro ya. Nke a pụtara na anyị bụ mmadụ bụ ndị Igbo kwesịrị ka anyị ghara ị na-etinye aka n'ihe ọbụla anyị amaghị. Nwata hụkarịa enyi nne ya o gbuo ya mma. Nke a pụtara na anyị bụ ndị Igbo kwesịrị ị na-akwanyere onwe anyị ugwu n'ihe ọbụla anyị na-eme. Ebe ọbụla ị hụrụ onwe gị dịka nwaafọ Igbo kwanyere onwe gị ugwu maka na nwata hụkarịa enyi nne ya o gbuo ya mma. Ọ ga-adịrị anyị mma. It shall be well with us. Ife niile anyị na-alụ ga-adịrị anyị mma. Everything we do shall be successful. Ife niile aka anyị na-arịọ site na Kraịst onye nwe anyị. This is all we pray for in the name of Jesus Christ. Okenye kwuo otu okwu o mee otu ọjị. Anyị bụ ndị Igbo kwesịrị ka anyị na-ekwu ekwu anyị a na-eme eme. Ebe ọbụla ị hụrụ onwe gị dịka nwaafọ Igbo ikwuo ime abụ na onye ọbụla ga-ekwu okwu ọ na-ana azụ maka ụjọ. Ilu nke ọzọ anyị ji wee bịa wee bụrụ na onye nwere diochi ekwesịghị iji mmiri eme ụtụtụ. Nke a dabakwara nke ọma. Onye ọbụla nwere diochi ekwesịghị ka o jiri mmiri na-eme ụtụtụ. Nke a wee pụta na onye ọbụla nwere mmadụ kwesịrị inye ya ihe ekwesịghị ka agụụ gbuo ya. N'ala Igbo ilu na-eme ka asụsụ Igbo na-aga siriri werere n'ọnụ ma na-atọkwa ụtọ na ntị. Ilu nke ọzọ anyị ji wee bịa na nke tata bụ nke na-asị kama tabiri hakụba eze si hapụ ya n'ite ka ọ jụọ oyi. Nke a achọrọ m ịna ana wee kọwaa ya. Kama tabiri hakụba eze si hapụ ya n'ite ka ọ jụọ oyi.
ka anyị bụ ndị Igbo ghara ịbụ ndị na-achụ ihe ụwa n'ike, ka anyị were ihe ụwa otu ọbụla anyị si wee hụ ya. Ịgba ụzọ nwanyị abụghị ịgba ụzọ nwa, na nke a na-akọwa na ihe ụwa na-aga otu ọbụla Chukwu si wee chọọ ya. Ama m na ọnọdụ nke tata mere gị obi ụtọ na-esonyere anyị na nke ndị oyibo kpọrọ soshal midia handụl anyị. YouTube anyị nọ ya, Facebook anọ m ebe a, Instagram anyị juru eju bara abara. Echezọkwana na nka bụ nwanne gị nwanyị Akụnnaya Jinja Eke, ịkpọzi anụ m Ada dị ọra mma. Nke ahụ ga-emeda m obi ka ọhịa nke a dịka na-enwe amaghị ya, maka na anụ gbana taa echi bụ nta. Gwazikwa ndị ogbe unu. Say the last part again. Onye ọbụla nke a anyị bụ ndị Igbo kwesịrị ịbụ onye ndị ga-ahụ nwanne ha n'anya. Continue. I've not stopped the video, so you can continue. Anyị bụ ndị Igbo n'ilu nke ikpeazụ anyị ji wee bịa bụ nke na-asị ilu nke ikpeazụ anyị ji wee bịa ekwe mgbanike ekwe iwe na-ebe akwa, ị na-ebe akwa onye na-etizi gị ekwe anọkwa mbe m ijelụbịa anọkwa mbe m ije